Igbo ndị ọma enwe mmadụ ndị ihe niile na-emezuru ndị a na-agọzi na eke na-agọzi ha n'orie na-agọzi ha n'afọ na-agọzi ha nkwọ ọkwa na mmemme Igboekunie ka anyị nọ n'ime ya Odoziakụ Chinyere Aneke Ogbonna ka a na-etu ambasadọ ọkwa ya bụ oche ya kpọmkwem egwu imegbu nyo bara abara na-abụke dịka anyanwụ ụtụtụ. Ana m asị ya ị ga-eleba anyị n'ụbọchị nke taa bụ okwu ndị Igbo na-ekwu sị ọ bụ ilu bụrụ ụka sị ụkwa ruo oge ya ọ daa, ụkwa ruo oge ya megide ya daa. A ga na-ajụ sị kedu ihe nke a pụtara? Ọ ma na otu ụkwa si ebufuo isi bụchaa ogbe ụkwa na-arụkete daa ma ewezụga ndị obere obere ahụ na-adaghachiri elu elu. Mgbe ụkwa bụrụ ezigbo ụkwa ya saa ruruo n'isi ya megide ya daa baara ndị nwere ya n'uru ha bụrụ ya machawa ya emewe aga m eri ụkwa aga m eri ahụ. Kedu ihe ọ pụtara n'ebe anyị bụ mmadụ nọ na ihe ọbụla nwere mgbe ihe ọbụla nwere oge mmadụ nwere mgbe o ji ehi ụra, ị nwere mgbe eji eteta enwere mgbe iji asa ahụ, enwere mgbe iji aga mkpochi, enwere mgbe iji agụ akwụkwọ, inwere mgbe iji ihe ọbụla inwere mgbe iji ekpe ekpere. Ụkwa ruo oge nke ọbụla ruru mgbe a ga-eme ya emee ya mgbe ahụ ya adịghị ya wụ ihe mere nwa mma. A na-asị ihe onye ruru abụghị ụsa. Nwoke ọbụla tozuru ịlụ nwaanyị na mgbe ya lụọ nwaanyị o mere ihe ọjọọ ọwa ọnụ ụkwa ruru mgbe ya ya daa. Ihe ọbụla mmadụ zuru oke ime ya mee ya mgbe ahụ ya na ihe ọma na anya ame gbaa ndụ. Ihe ọbụla ruru ime kwesịrị ime ememe ahụ eme ya mgbe ahụ ya megide ya dịrị jụụ maa mma. Mana ịbịa dịka nwata na-etobeghị eto ya wara ọgọdọ, ọnụ mana a na-asị na nwata etoghị eto wara ọgọdọ, ikuku buru ọgọdọ ya megide ya bụrụ na nwata ya wụ na mgbe ahụ nwa ahụ ụkwa ya erubeghị oge ya. Mana o tozuo etozuo gba mgbọrọgwụ ọ na-eme ihe niile ekwe na ike na-ada ekwe na dike na-adakọ. Ịma na ekwe na dike na-adakọ ya ya wụ ihe kwuru ka a na-eme. Ya bụ ihe ọbụla nwere mgbe ka anyị leba anya ihe ọbụla anyị na-eme ka anyị na-eme ihe anyị kwesịrị ime mgbe anyị kwesịrị ime ya. Ihe ọbụla ruru oge ya eme ya mgbe ahụ. Ụkwa ruo oge ya ya daa. Otu ọbụla ọzọgodo ụkwa ha ọ gaghị ada anakwana ha ahụ ya ahụ, mana olu ha arụ mgbe ọ sadoro ya ya ada eburu ya. Ihe ọbụla e mere mgbe e kwesịrị ime ya ọkwara ka a na-akpọ na eme mara ya nwa mma. Ya bụ ka anyị leba anya ka anyị si ebi ndụ na mmemme na ihe dị iche iche anyị na-emekwa ya dịka mgbe o kwesịrị ịnwe ya ka anyị ghara gwara obodo n'oge na-erughị eru ka ọ ga-abụ ụkwa ruo oge ya megide ya ada.